Enugwu. Obu ndị duru Aguleri ndị a ị na-apụpụ na onyonyo gị ha zụpụtara nnọọ wee rute na ya bụ Obu-Gad ebe kene ndị Nri. Mmadụ nwa mmadụ nke na-abatazi bụ the regent of Nri bụ onye nke nọchitere ya bụ Umuezeora na-emebi anya ihe dịka arọ asaa gara aga oge Njọfọ nke Obiara pụtara wee gaba ikpe. Onye na-esote ya n'azụ ya bụrụ Ọba Obi Okoye. Obu Oba RM Tabans Mazi ekene Eze Nri ọhụrụ ahụ bụ Enweli anọ nke abụọ.
Eze Aguleri because you don't know the teacher and money I've been looking for the day another time and then you can know down about pepper. And then you to take a call from video, then you can remember. I think I just straight to one in the critical so they might over to talk about you will have the guy the hotel embassy and here
Ikenga. Oto polisi. Ikenga. Ikenga. Anonya. Akazu gotul. Ikenga. Akazu gotul. Onya nengo mi gome. Aguleri na Andre ene turaba amutangwa ngwalibe lobodo. Mazchema. Ene turaba amutangwa ngwalibe lobodo. No biwele ka na zo. Nya tell me negu yo ibo nya. Eji atu ibo obu na anya ibo obu no ibo eme bu me awa ka eji atu yi anya. Anwo ya na atoko ka mo nweli wo lulu. O ibo metele ma liwe na eku. Awa no otu oji na ato na ya nwa o. Sino bu ndi ndri. Bu mu nnai. Ekele tu na ra yo ogbu ego. Ekeji wa wi awa. Akwatata na obo. Nyabo Eze Asa. Bo onye anyị nọ na bi. Ọ bụ ọkụ na eze abụọ okere otu ọjị n'anya atọ n'ala nwa. Okene ndị ọrụ. Ihe eke na-atụ. Ihe bụ ndị Aguleri representative. Nke onye nke a na-anị bụ onye isi oche. Mụnwa bụla na-esi ya. Unu nwe. Mme unu dị ibe nwe. Unu nwa mme ndị nwa. Ụmụnne anyị bụ ndị iri. Mme nke unu dị ibe nwe. N'eli n'eli ọmịmị akọ. Ọbadị ka ọ dị. Awo ebe nata. Sina nwanne onye bụ onye ọrịa. But nwanne mmadụ bịa bịa onwe onye ọrịa gị ka gbara bụ ihe o ji eli. Imere na ọ bụ nwanne gị iche. Ọ bụ ndị Aguleri Representative Assembly ARA na Africa. Unu bịara be anyị. Anyị kere ogogo na ese n'ahịa nwa. Ihe bleze na-atọ ezi wọ nwe ya. Anyị gwagwuru otu ọjị na-atọ n'ahịa nwa. N'obu nke ụmụnne ha bụ agụ ndị agụgụ. Ndị enwere na tu. Ndị enwere na nke Igbo. Nwoborimiri. Kenga Aguleri. Ulugbu. Kenga Aguleri. Akazu Igbo. Onye na-eme n'igwe. Aka huni moto. Ọ bụ nwanne anyị nwoke anyị na obi ebe Ọgọst na Eze Asa. Onye akpara m aka. Si na isi aka dị n'aka ọba m lidingi. N'ọba nwe otu ọjị na-atọ na adị n'ahịa. N'ọba nwe ego ịta nwe eji wee nwe ya. Na ogwe ego na-abụ na ili dị m n'aka na ndị ichie enwe. Ndị ichie kere ma agba Ọgọst. Eze Asa. Ndị ichie Aguleri otu n'Igbo. Si mpala ekele fa aka gị. N'ọgụ elulu bụ ụlọ. Ọ ya abalị gị. Uke abụrụ gị nke ọ abụ gị n'azụ. Biko nụ. Ọ bụ ekene ka ndị nri na eze nri na ndị niile nọ n'ebe a ka anyị buru wee bunye unu. Ọ bụrụ sọsọ mmanya anụmanụ na ọ ji ewetara anyị tata ka a na-ekene ekenye. Maka na anyị agbara ma anyị ga-enwetezikwa ohere ọzọ iji wee kene unu n'ife niile a na-emele anyị kemgbe anyị bịara ebe a ụnyaahụ. Ife niile ndị Aguleri niile na-emele anyị kemgbe anyị bịara ebe a egide wee ruo kịta. Ọ bụ ekele ka ndị iri na-enye unu si nabata anyị. Ogologo okwu adịrị ya kịta biko ka ibule ka wee bunye n'ihu unu. Aguleri dị ekele unu. Ebe niile dị onye si n'ikpe ahụ ibe ya ọka esi pịa ibe. Ebe niile dị egwu. Ọsọgbu. Ka were nke wee ghọta ihe ya eme. Nyafe mecha anyị. Maka na ọ na ofe akịrị akọrịa.
Dịka ka m na siri wee na-anọbụ na mbụ, chetakwa na aka bụ akaọlụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Agel Street 1 Enugu ka ị na-elekere na ụbọchị tata. Ine nnọọ anyị ga-afụ na ebe a juru eju bara abara, ihe karịrị nnọọ mmadụ isii jupụtara na anya bụ ama Umuezeora. O webụrụ na ọ dị egwu, o webụrụ tata ka ha bụ ndị Aguleri Representative Assembly na ndị Aguleri niile n'ebe ha jeta ewegwu nnọọ n'ụlọ, ma ndị ukwu ma ndị ichie niile ma ndị duru niile nwere na Aguleri, na ọ bụ nnọọ tata ka ha na-ezukọta wee na-anabata ya bụ Eze Nri ọfụ bụ nri enwela ana nke abụọ, na ndị nri niile bụ ndị nke nọ na ubi ya bụ ubi Umuezeora. Dịka o si wede na ụbọchị tata bụ 10 abalị, ahịa bụkwara ma ahịa oye ọnwa Febụwarị n'ime afọ bụ 1988. Ọ dịgwa ka o si wee mee. Wee na-asị gị na ige ntị na anyị na-aga n'ọkụ ya, ọ na na-akpọtụ na-azụtụ mmadụ dị ka aka ezuo ogo. Ọ nọkwazi nọ nso n'ebe a, ọ jiri oju bara abara, Onowu, uri mmiri, ọnwa na-eti ọzọ mma na imilikiti ndị niile ji eme ọnụ bụ ndị obodo Nri, Agụkwu Nri. Ha jupụtara nnọọ n'ebe a n'ụbọchị tata. Oge mbụ anyị na-abịa na obodo abụ Aguleri, ka si mata ọ bụ Aguleri na Nri bụ otu ihe. Ya bụ abịa n'ihe gbasara echichi eze, na ọ bụ Aguleri na Nri ka ọ dịrị. Wee bụrụ na dịka a na-afọ akwado onye nwe Nri enwela ana nke abụọ, o wee tosi na anyị ga-abịakwanụ wee megasị afọ ụmụ omenala dị iche iche nke dịle anyị na ha emegasị. N'oge anyị na-abịa ka emere ka anyị mata na o nwerarị ebe si wee chọọ ikponye aja na ya bụ garị. Mana ihe na-emelu Nri ihe anaghị n'onwe Nri Ifukwuanị m bụ onye bụ Eze Nri mbụ bido ya bụ ihe ekweghị wee nwanne okenye wee welu nnọọ ya bụ wee nụ onu anyị ji wee na-akpọku anyị bụ ụmụ ya ụmụ Nri wee zọpụta anyị na aka ndị ajọ mmadụ ahụ. Wee bụzie na tata ka ya bụ nlọ a na-ekwu anyị na-alọ kamgbe ara asaa gara aga, na ọ bụ tata ka ọ na-afụ apụta ihe.
dịka isi wefu na elekiri ọha na eze dị iche iche bụ ndị nke zụkọtara n'ebe a n'ụbọchị taata jupụtara nọ na obi aṅụrị na ụdị nke pụrụ iche wee na-egoli onye bụ eze nri na onwe nọkwazịkwazị nọ n'akụkụ nke wee werufe anya wee na-agbagasị okirikiri wee na-afụ ka ihe niile a na-enwegasịfụ na ya bụ iri ubu gasị agịgasị. Ọ bụ ugwu nke pụrụ iche ka a na-akwanyekwara ndị nri n'onwe ha n'ụbọchị taata dịka o si wee dị. Ndị uru niile nọ na Aguleri juru eju n'ebe abara nke isi wefu na elekere ka na onyonyo gị onye asịsị gị na amakọdị mekata na enweghị ihe ga-eme ka ekwensu tinye aka na ya bụ mmemme bụ nke a na-afụ eme. Ọ bụ ya bụ eze nrike na elekere eze nri enwela anị nke abụọ nri jupụtara ya n'ọchị ọchị. Anyị bụ ndị otu ọrụ Paramount Video wee bụrụ ụkpa ekene pụrụ iche ya na-ebunye ya. Ndị egwu ọdịnala dị iche iche jupụtara nọọ n'ebe a n'ụbọchị taata wee na-enwegasị ọha na eze dị iche iche jupụtara n'ebe a maka ịnabata nyapụ eze nri ọfụrụ na ndị nri niile ga-aṅụrị. Ọ dị ka ndị egwu omenala dị iri na ise jupụtara nọọ na ya bụ ama Umuezeora. Mmadụ dịka Onowu anyị na-afụkwa aka ọlụ gị mmemme jisi ike ọ ka o mere. Mmadụ dịkwa ka ọba nze kwesị Chief Edi Okoye nakwazi n'ọsọsọ akụkụ nke welu anya afọ na-agbagasịrị onwe ekeresimesi otu ụmụ imirikiti ihe niile dị iche iche a na-eme n'ebe a si agagasịfụ. Ọzọ mma na onwe maazị Benu Egbuna nakwazi n'ọsọsọ akụkụ nke ya. Ọka bụkwa ụmụ omenala ụfọdụ gasị efu ka aka na-eme nke eji oke ọkpa wee na-eme. Dịka oge anyị rutere n'ebe a ụbọchị bụrụ na ahịa Eke, anyị na-anụ na mulimuli na o nwere ka ndị si efu obodo dịdebere n'akụkụ nri ndị a na-akpọ ndị aka mkpịsị si wee rute na obodo ebe a bụ Aguleri wee bịa wee gaa na ya bụ ebe a na-enweta ya bụ ihe bụ isi afọ ọkwado okwu na mmemme ụbọchị taata kpọmkwem wee rulu ntutu wee taa wee chọọ ka ha kponye nnọọ aja na garị na ya bụ oke mmemme a na-afụ eme dịka o si wee dị. Ihe gbasara eze nri anwa bụ nke a na-afụ ichi na ụbọchị taata abụghị ihe a na-azụ azụ. Ọdụbili adị tupu anyị niile wee bịa ụwa a na-emelite ya wee luo n'ụbọchị taata, mana ọ bụzi ihe ịtụnanya na ụfọdụ mmadụ na-ewezi maka ma sị na ọ bụ maka na ọ dị n'akwụkwọ ma gasị na ọ bụ maka na akpatara ego oyibo wee na-achọzi ka aghalụ omenala wee mebezie omenelu wee na-asị na anaghị ama ọkụ ka nke ahụ eme ha bụ ndị anyị na-ekwu maka ha bụ ndị aka mkpịsị ka anyị na-anụ na ha bịara na obodo a bụ Aguleri bụ ebe nke anyị nọ n'ụbọchị taata wee bịa gasị afọ wee jee
maka ọ gwago ha n'uche ha si na ọ bụ ihe ego ga-alụrụ ha wee bụrụ nnọọ ego n'ukwu wee lute na obodo ebe a wee gagasịwa ebe ndị duru niile enwegasị n'obodo a wee chọọ ka ewere ego wee sọchisie ha ọnụ mana dịka ihe na-emelụ nri esi wee na-emebuli bụ ma tata na-emekwa na-aga n'iru wee mee ka ha bụ ndị duru anwa ejepụgasị wee jụ enya bụ onyinye ego niile e nyere ha ma nkwa niile gwara ha jụ ya kpamkpam wee na-ekwu na ha ma aga omenala wee mebe omenelu wee sị na n'ezi na nri na-echi eze na ọ dịbụ adị ndị na ọ bụ ihe dịrị ha na ha na aka osi na wee dị na ha bụ ndị anwa a na-atụ anya na ọ bụ ha ga-echi ya bụ eze na mgbe ọbụla ha ji na wee bịa maka ya bụ ihe a ga-ewere na a ga-emegasịrị ha omenala anya niile dị iche iche a na-eme maka ya onye kwana ha ya bụ ihe a na-ekwu maka ya anyị wewere ohere dịka ohere a wee na-ekenyezi Olise bi n'igwe na dịka otu esi wee tụọ anya na ya bụ mmemme na nnọọ aga nnọọ wele onwebeghị ihe mgbagwoju anya batala ya ọtụmasị na dịka ka o si wedịle na ọtụtụ tata na ọ dịka a gasị na ọ bụkwa ya bụ ego ka a ga-eji wee sụsasịa efe niile a na-eme n'otu aka ahụ nọkọtazi ọ dịkwazi anya ka gasị na ọ bụzi ha bụ ndị aka mkpịsị anwa na-ekwu maka ya bịa afụ wee were ego wee gasịa ụmụ okolobịa n'ebe a bịazi wee chọọ ka etisi anya bụ ihe a na-eme mana ka o si na dị Chukwu ruru n'ọlụ ebube sitekwa n'aka nna anyị ukwu ahụ bụ onye na-elekọtara anya bụ Obu-Gad anya bụ EZEORA na onwe ya wee na-ekwu na nke ahụ ama mme n'iru ya wee nye nnaka ewefụ na eji n'ọnwa wee tọsasị anya bụ okwu ma ndị agbata n'afa gbasịa ndụ wee mechiche ụmụ ha niile n'ihi na ka ọ dịbiri na mbụ na-ejiro ego were na-eme ya bụ ihe wee na-ekene nnọọ Olise dị n'igwe otu ihe pụtaziri ihe na ya bụ eze nke a na-echi bụ na mmiri ezuburu na obodo anyị nọ na ya ọtụtụ mgbe gara aga mana dịka ka o si wee dị na ka anyị lutere na obodo ebe a bụ Aguleri na oge anyị ga-esi wee megasị afọ omenala dị iche iche na nwa obere mmiri fegasịrị na n'ebe a oke oyi dị egwu wee tụọ nke gosiri na ọ bụ nnukwu ihe mere na nnukwu ihe na-eme n'obodo ebe a n'ụbọchị tata obere ya na ya ihe anyị na-ekwu abụgolo eziokwu ya bụzi na dịka ka ha bụ ndị Aguleri niile zukọtara nnọọ wee na-anabatazi anyị bụ ndị Nri na eze nri ọfụ afọ bụ nri enwele m anya nke abụọ anyị nazi enwe olileanya na ọ bụzi naanị ihe fọdụrụ anyị bụ ije ezi wee data ya bụ Ududu Eze bụ nke ga-aga ọgatasịzịa ya bụ ọkanga Aguleri nke amaala ama gazi edu anyị wee nabazi ya na be anyị bụ Nri ma Chukwu sokwelu wee kwuo anyị wee na-asị na anyị bụ ndị otu ọrụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Agil Street 1 Enugwu na anyị juru nneju bara abara wee na-asị gị nọzie nke ọma ka iwelu nke anya na-elinye anya welu nke ntị na anụnye ntị ọ dị egwu ka o si wee mee ndewonu Igbo ndị ọma ndị ọma
Igbo ka a na-ekwu ụmụazị anachapụkwa n'akụkụ dịka otu isi na-elekere ha jupụtara na uwe were anya ha wee na-agbagharị onwe ha ekeresimesi n'ihi na ọtụtụ n'ime ha maara na emechighị anya nke abụrụ naanị otu Igbo ka ha ga-afụ ụdị ha na ndụ ha. N'otu aka ahụ o nwekwara egwu ọdịnala ha bụ ụmụaka nwere ha ga-afụ agbara anyị ya bụ ka ozi aka ọ ga-esi wee kpọtụ. Ọ bụbu egwu abụ ụmụaka ka anyị chọburu ilekere wee tupu ya bụ oke mmọnwụ bụ Chief Philip Umaresan ọzọ nwa nke nri wee dakapụtazie ka oke mmọnwụ ewesị ka enyegoro ya bụ nze nsọpụrụ dị elu anụ ya bụ na anyị ka na-enwekwara anya na egwu ụmụaka ka ga-abịakwa.
dịka ka egwu ụmụaka na-agakwa n'ihu Chief Patrick Egolum ọnwa na-etiri ọra nke nga nọkwazi welu ụkpa ekele nke pụrụ iche nke anyị bụ ndị Nri ji wee bịa wee na-ebunye ndị Aguleri maka otu ha si wee na anyị ọbịa na ụdị nke pụrụ iche n'ụbọchị tata. Ududu bali atika jigwa magu mansi atonam. Agodi kene boye nisi. Dịka ka o si were isi ofe na elekere tata bụzi 21 ahịa afọ ọnwa Febụwarị n'ime afọ 1988. Anyị bụ ndị Nri bụ olileanya dịka esi ọkpọbụ anyị ụnyaahụ na ọ bụ tata ka a ga-aga maka ịtụ mmiri. Kedu ka o si na wee dị? Ihe gbasara omenala a na-eme ya adịghị agbanọ mana ka o si na wee dị ihe na-emere Nri ihe owelo nọ n'ụtụtụ tata enwe bụ nwa amadi bụ ekwegbara anyanwụ na onwe wee bata n'ebe a wee bịa zi ya anyị ya bụ ozi ezili ya gboo ole wee bụrụ ya ụlọ ọnya maọbụzi ihe ga-eme ka iji anyị bịa n'ebe ụbọchị tata wee gaa welewele na bụ ka o si na wee dị anyị nazi enwe olileanya na emegasị afọ ụmụ omenala niile a ga-eme kpọtụgasịala ụkwụ na alụsị dị iche iche na mgbede tata na olutezie na ụzọ ụtụtụ echi ga-abụzi ụbọchị eke ka anyị ga-ahapụzi wee gabazie na anya bụ mmiri wee jezie wee daa mmiri wee nata anya bụ Ududu Eze dịka isi wefu na elekere ya bụ ọ bụzi n'ụlọ anyị wee na-asị na anyị bụ ndị otu ọrụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Agel Street 1 Enugu na anyị ka na-asịkwa gị gị nọdebekwa anyị nso nso anyị ka na Eze ọ bụ ya bụ ọkanga Aguleri ka ị na-afụ anụzi ka ọ na-akpọtụ anyị na-enwe olileanya na agasịa na ya bụ ugwu ọtụtụ nzu na ọ bụzi ya bụ ọkanga Aguleri ị na-ahụ anụ ka ọ na-ede ga-eduzi anyị wee dunaba anyị ọ bụ ya bụ mbido omenala ka a na-afụ ebido ọ bụ ya bụ Ezeora otigbu anyịnya na-agọziri anyị ọfọ na-agọ ọfọ na-akpọkọ nna nna anyị ha wee na-amalite ụfọdụ ụmụ dị iche iche anyị ga-afụ emegasị tupu eweje maka nda mmiri
ọ bụzi nna nna anyị ha ka ọ na-enye nri ndị ya bụ EZEORA iji wee mee ka obi wee dị ha ọcha wee napụla anyị ajọ mmadụ na ekwensu ka ya bụ mmemme nke anyị na-eme wee na-aga wele wele. Ọ bụzi ya bụ eze ọlụna nke na Obu Umuezeora ekelezi ya bụ Eze Nri nwere na nke abụọ. So ndị ka ihe obere oge na-adịgo mma, obi na-adịgo mma, Chukwu alụgo mma, Chukwu azago oku na-adị mma. So isike. Dịka ka o si wee dị, ọ bụ nnọọ nkasi obi nke pụrụ iche ka ọ bịa wee na ya bụ Eze Nri nwere ana nke abụọ. Dịka ka ọ dị na tata bụzi 12 ka ọnwa Febrụwarị n'afọ 1988. Ọ bụ ụbọchị anyị na-eche eche elu na n'inezi anya ọ ga-abụ n'anya bụ oke mmiri ka ya nọfụ dịka o si dị n'ugwu ugbu a. Ọ bụrụ abụ ndị ga-emepere anyị ihe eji maka ewebe n'ebe n'ụbọchị tata ka anyị na-afụ elekere ozi na etiti ikpere mmiri ahụ. N'oge adịghị anya ha ga-elute ebe maka ibulu ya bụ ọkwa. Enye bụ mmiri dịka ka esi mata ihe a na-akpọ ya bụ agba na abụ ezu na ọma mbara. Eze Nri nke abụọ. Ileta zipụrụ anyị ga-afụ
ọkụkọ ọcha ndị ahụ nọ n'etiti ikpere mmiri ji wee na-akpọkụzi ihe bụ alụsị mmiri. ọkụkọ n'ime mmiri metụta ụzọ anyị ga-afịa ka ọ na ka mmiri bi agbada. Mmadụ enwe eze gidigidi n'ụgbọ n'elu n'ọmabala n'ụwa anyị. Onye ga-ada mmiri adabụnyago n'ime ya bụ mmiri. Aka nke ahụ ọ chịntụrụ enu gosiri anyị na oriro ya. Onye anọ n'ike ụgbọ ọkọ na-eme ka ndị na-anọ n'ike ụgbọ bụ unje luo de na-eji agụlụ taa. Ọbụla mụ na gị ji anya ụgbọ ịwapụrụ ugburu ewapụ ma ọbụla mụ na gị jere na abụ n'ụgbọ mụa na anya ka mmụ anya rado ọtọsị n'ịba n'ụfọtọ n'ewu obodo na-eji azụ ka na-ewu Aguleri wa aje ngase aje Aguleri na na agbaji bia na mmiri ya azu de na aga n'ime mmiri
ada gana gana na mmiri dịka esi matanya bụ Muhammadu bụ onye nke tụrụ mmiri ga-ewetarịrị ihe o ji wee tụọ anya bụ mmiri tupu o wee segotakwa n'elu anyị unu na-ahụ atọ ụgbọ n'ụgbọ na anya ka ndị na-ama abịara obodo nwa mbụ unu ga-edo ụgbọ na ugwu n'ọnwa hụ Agora que é nyago. Boye kira. Ambago toje baba na chiko cha. Hapo. Ambago toje na chika bana hapo. Ebile wazo. Ormonya kana. Mana bono nubo na marobo. Não sei, não vou até na colher, não vê se não vou. Sweme. Aha, mmadụ ekudatazilen. Ọ bụ nya bụ ihe a na-atụ anya ka ewetago ofu. Wanya zi alụgbọ wee na-agbagotezi n'elu ala.
ka anyị wee hịa ọ dị egwu ka o si eme ọ dị nke a na-eme n'ibe anyị ụna bụrụ na anyị mesigo ya bụ nsị wee kapịa anya ọnụ na bụrụ na ọ bụzi na iju na ka anọ Amad no yesha. Udah dah. Sekarang apa? Ayam pas ya. Kuna kuna na bihane ku ezola agachala wana chitukuna na Obu Umuezeora kwa bunyabu ibo Eze ke na elektrizi mana wana hafazi yake EZEORA kwa wenye ngozi onye bugwe ya chakwali ya ngoye gotalo dili ya
Okay, no honeymoon. Oh, my God, yo. Ndị kakọrọ n'ogo bụ ụmụ ndị ọrụ dị iche iche nwegasị na mbụ obodo Aguleri na ahụ abata ebe kwanyere ya bụ Eze Nri ugwu rubere ya. Dịka ka ya bụ ọnụ na-ekwulu ọhaneze n'akụkụ nke ndị ya bụ obodo anyị nọ n'ụbọchị tata bụ Aguleri na Umuezeora Obu-Gad wee na-akọpụtasị na ọ bụ ha bụ ndị nrụrụ onwe ha bụ ndị nọ n'obodo ga n'ụbọchị tata kpọmkwem bụ ndị wetara ihe ọjọọ maka iji wee na ọhaneze wetụtụ ha akpịrị wekenekwa ha bụ ndị Umuezeora onwe ha wee gwa ha na obodo ọcha maka ya bụ ihe nke jere n'ụtụtụ tata. Umuezeora ekene m unu nri ekene m unu nri ekene m unu biko nu amara ka m ga-esi wee ekene ndị nri mara ka ha si ga-ekene unu ekene kemgbe nkwu izu anyị ji wee bịa n'ebe a ịchọta ihe anyị chọrọ ịchọta n'obodo a ọ bụrụ na ọ bụ ihe siri ike ka ọ bụ na ọ bụrụ ife na-aga welele
so na-ekene ka anyị na-ekene unu igwe a na-akọwazi dịka kọswere n'oge ugbu a na ha bụ ndị na-elekere n'afọ abịazi bụ ndị Aguleri Representative Council. Ọ bụzi ya bụ igwe Eze Nri Enweli anyị nke abụọ ka ha na-ekene. Representative Assembly ọ bụ ndị na-achị ndị Aguleri. Onye ọ bụ chairman ya Councilor Hyacinth Ilochi. Wabịa maka emume wabịago mbụ nke a bụ the final day ka wabịakwa ka esi eme. Igwe bụ anyị ji ohere dịka ohere anyị bụ ndị ụtọ Paramount Video wepụta ekele pụrụ iche wee na-ebunye ha bụ ndị Aguleri Representative Council. Anyị na-asị ha ndewo. Nna anyị ukwu anyị kenekwa gị ndewo biko ọ ga-asọ ọha na eze na-ege ntị ma na-enezikwa ya nke ọma na ihe nkiri onyonyo telivishọn ha ịmata afa gị bụ nwa amadi dịka o siwere n'oge ugbu a. Afọ m bụ Emmanuel Chukwudozie Udemmadụ Ogbuanya nna nyelugo anyị na-ekene gị nnọọ. Ohere anyị nwere dịka o siwere n'oge ugbu a bụ ka anyị na-agị nwee obere mkparịta ụbụbọ n'ihi na anyị chọpụtara na ị nwere agba pụrụ iche na ngwuru ebe anyị nọ ya n'ụbọchị tata bụ na ngwurube Umuezeora. Enye bụzi dịka ka o si wee dị, biko ka ịgwa anyị otu ọnọdụ gị si wee dị na ngwuru ebe anyị nọ n'ụbọchị tata. Mụnwa bụ n'Umuezeora, mụ bụ onye na-ede akwụkwọ eze n'ebe eze niile. Mụ bụ the secretary to the Eze Council. Ọ bụ ebe eze na-eme na ọha bụrụ eze yala eze burugbo ka a na-eme ihe n'ọha ya ka Aguleri ji bili oge tere aka mwere niile ebe aka mmadụ biko ọ ga-asọ anyị ka iwelitekwu ọnụ na ị na-aza. Ọzọ dịka ibi a ga-achọkwa ịnụta site na ọnụ gị bụ nwa amadi dịka otu esi wekọla anya n'akụkọ na oge nna nna anyị ha biri na ọ bụ na ebe a ka nri si wee pụta wee gazie n'ebe nke ha bi dịka o si wee dị n'oge ugbu a. Kedu otu isi wee fụ ọtụtụ oge ahụ gara aga ndị nri si n'ebe a wepụ, kedu otu mmekọrịta unu na ha si wee dị? Ịma na ọ tewa aka abịa n'ime ebe ụdị n'oge Tabansi chiri eze. That was 1937, I think. That 1937 Tabansi chiri eze. Abịala ebe a mee ụdị emume. Ndị Aguleri na ndị Nri bụ Umueri, nwancha niile bụ na Umueri ka ha bụ. Emume ebe abụrụ ezi nkụ ka ọ bụ na-ezi mmiri. Ezi mmiri ka na-echu kwa ụbọchị. So emume na mmiri a bụ ọ tere aka esi mmeri oge ụwa ji bido. A ga-emeri dị ụwa wee end ma ọ bụ na ụwa ga-end mana ụwa na-end. So echichi emume a ga-adị na-aga. So o nwere nsogbu. Ọ dị mma. Na nke ikpeazụ dịka o si wee dị n'oge ugbo, ọ bụzi tata bụ ụbọchị ikpeazụ ndị Nri nwere ịnọ na ya bụ Obu-Eze, ya bụ na ya bụ Obu-Gad anyị na-anụ maka ya tupu ha wee hapụ wee naba. Weziela ohere ị nwere dịka o si wee dị n'oge ugbu a ka ị wee nye ha bụ ndị Nri ekene pụrụ iche, gụọlụ ha ụfọ ndụ ga-eduhe ha wee gbaa n'okporo ụzọ niile dị iche iche wee nalụ na be ha. Gụkwaziala ya bụ Eze Nri ọfọ bụ Eze Enweli nke abụọ na Nri ọfọ pụrụ iche ọ ga-eji wee nọ na ya bụ igbe eze ya. Ịma na emume a bidoro n'ụtụtụ nke tata nke ikpeazụ a bidoro n'ụtụtụ. Ịmara ahụhụ n'ụtara wee jee na mmiri. Nke nwa bụ onye so wee jesi ibe niile emere ebe a. Wadata ya bụ Ududu Eze. So Ududu Eze ahụ adatara enye gị Eze Nri. Ọ ga-eji ya na ibe ya emerie otu isi ihe etirie aba ya alụrụ ya. Ọ dị nka n'iru ka ndị Nri niile ga na-aga n'ibe ba bịara taa na
ọgịga n'iru o nwere nsogbu dị elewa ndị Umuezeora na Enugwu Aguleri ekwugo na ọgịga n'iru ka ga na-aga o nwere nsogbu ga-adịla ya ibe ọ nọ ebe ọ ga-echiride n'olide ike agwụ ya ọ bụrụ ọkụ ike agwụ ya nọ na bịa na ike a na-agụrụ mmadụ nọ bịa but onye ọbụla ga-adị happy na nwata dị etu a bụ Eze n'ọnya na Chimdi so nsogbu anyị adịrọla ya ma ofu site n'ike nke Chukwu ọnụ aka ndị bụ ọnụ nri ahụ anyị ekwugo ndị Umuezeora na-eje ebe nsogbu anyị adịrọla ya n'oge anyị na-ekene gị dejere ala ọrụ dịka ka ọ dịsị n'oge ugbu a imezi anyị ga-afụ na ọhaneze ahụ niile bụ ndị si nri wee lutefe na abịa ngasịzi na ụgbọala ha dị iche iche ewere na ọ bụzi okwu na ka a na ha ekwuzi dịka o si wee dị n'oge ugbu a dịka ka o si wee dịzafụ n'oge ugbu a anazi ya n'anya ọ bụ ya bụ nwa amadi bụ Maazị Okeobiekwe onye nke ma dịka Bahama bụzi onye nke nọ na nchịkwa maka ndị nta akụkọ ka ya na ha afụ ka ya na-abanyezi na ụgbọala wee na-asịsị na anyị bụ ụmụ ọkụkọ gbakwala ọbara ka ike anyị ra o were ohere ike ohere wee na-asị na ọ bụzi n'ebe a ka anyị bụ ndị otu ọrụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Agile Street 1 na Enugwu na ọ bụzi n'ebe a ka m na-asịzi ndị ụmụnne anyị bụ ndị ya bụ Enugwu Aguleri Umuezeora na-asịsị ha ka ọ dịzi anụ ka anyị jee nke ọma ndewonu.